Akwụkwọ nke Amos, isi nke mbụ. Okwu Amos, onye so n'ime ndị nụrụ okwu na Tekoa, nke o kwuru banyere Izrel n'oge Viza, eze Juda, n'oge Jeroboam nwa Joash, eze Izrel, afọ 2 tupu ala ọma jijiji ahụ. O kwuru sị, Jehova ga-esi na Zayọn pụọ ma tụgharịa njem ya na Jerusalem. Ebe obibi ndị ọzụzụ atụrụ ga-ala n'iyi. Elu Kamel ga-akpọnwụkwa, otu a ka Jehova kwuru, n'ihi njehie 3 nke Damaskọs, nakwa nke 4, agaghị m atụgharị gaa na ya, n'ihi na ha ewepụwo Gilead n'ihe eji zọchaa mkpụrụ osisi Hiros. Ya mere, m ga-ezite ọkụ n'ụlọ Hazael, bibiekwa ụlọ elu Ben-Hadad. M ga-akwatụkwa mgbidi Damaskọs. M ga-ebipụkwa onye bi na Biketoen na onye ji mkpanaka eze na Betedan. Ndị Siria ga-abanyekwa na Kea, ka Jehova kwuru. Otu a ka Jehova kwuru, n'ihi mmehie 3 nke Aza, na maka 4, agaghị m atụgharị gaa na ya, n'ihi na o doro ndị niile a dọrọ n'agha iji mechie ha n'Edọm. Ya mere, m ga-ezite ọkụ n'elu mgbidi Aza ma bibie ụlọ elu ya. M ga-ebipụ onye bi na Ashdọd na onye ji mkpanaka eze na Ashkelọn. M ga-atụgharịa aka m gaa Ekrọn. Ndị Filistia fọdụrụ ga-ala n'iyi, ka Onyenwe anyị Chineke kwuru. Otu a ka Jehova sịrị, n'ihi njehie 3 nke Taya, na n'ihi 4, m gaghị echegharị ya, n'ihi na ha emechibidowo ndị niile a dọtara n'agha n'ime ya. Ya mere, m ga-ezipụ ọkụ n'elu mgbidi Taya ma bibie ụlọ ya. Nke a bụ ihe Jehova kwuru, n'ihi mmehie 3 nke Edọm, na maka 4, agaghị m atụgharịkwute ya, n'ihi na ọ chụsoro nwanne ya nwoke na mma agha ma hapụ ebere niile. Iwe ya achụpụwokwa ya ọzọ, iwe ya echewokwa ya nche mgbe niile. Ya mere, m ga-ezipụ ọkụ na Teman. Ọ ga-ebibikwa ụlọ Bozra. Nke a bụ ihe Jehova kwuru, n'ihi mmehie 3 nke ụmụ Amọn, na maka 4, agaghị m atụgharịkwute ha, n'ihi na ha atọrọla ụmụ Gilead, iji mee ka oke ala ha bawanye. Ya mere, m ga-ere ọkụ na mgbidi Raba ma bibie ụlọ ya, site n'iti mkpu n'ụbọchị agha na site n'oke ifufe n'ụbọchị oke ifufe. Eze ha ga-abụrụ ndị a dọrọ n'agha, ya na ndị isi ya ọnụ, ka Jehova kwuru. Akwụkwọ nke Amos, isi nke 2. Otu a ka Jehova kwuru, n'ihi njehie 3 nke Moab, na maka nke 4, agaghị agbanwe ya ka ọ bụrụ ihe efu, n'ihi na o mewo ka ọkpụkpụ Edọm dị ka ihe efu. Ya mere, m ga-ezite ọkụ n'elu Moab, nke ga-ebibi ụlọ elu Keriọt. Moab ga-anwụkwa n'ọgbaghara, na mkpu, na olu opi. M ga-ebipụkwa ikpe ziri ezi n'etiti ya. M ga-ejikwa ya gbuo ndị isi ya niile, ka Jehova kwuru. Otu a ka Jehova kwuru, n'ihi mmehie 3 nke Juda, na maka 4, agaghị m enye ya ọkụ, n'ihi na ha ajụwo iwu Jehova, ha edebeghịkwa iwu ya. Ụgha ha eduhiewokwa ha dịka ụzọ ndị nna ha si dị. Ya mere, m ga-ezite ọkụ n'elu Juda, ọ ga-ebibikwa ụlọ elu Jerusalem. Otu a ka obieze Jerusalem si kwuo mmebi iwu nke Izrel, na maka 4, agaghị m atụgharị uche n'Onyenwe anyị, n'ihi na ha nwere onye ezi omume ịgbachi nkịtị, na ndị ogbenye ga-agụ agụụ.
Ha ga-etinye isi onye ogbenye n'ime àjà nke ala ma mebie ụzọ nke ụwa. Nwoke na nna ya ga-abanye n'ime nwa agbọghọ iji mee ka aha nsọ ghara ịdị nsọ. Ha ga-edina n'elu akwa a kpuchiri dịka ihe nkwa n'akụkụ ebe ịchụ àjà ọ bụla ma ṅụọ mmanya nke ndị mara ikpe n'ụlọ Chineke ha. Ebibiri m ndị Amọrait n'ihu unu, onye dị elu kacha dịka osisi sida, onye ike ya ha ka nke osisi, ma ebibiri m mkpụrụ ya site n'ezi na mgbọrọgwụ ya site n'okpuru. Emekwara m ka unu si n'ala Ijipt pụta, durukwa unu narị afọ anọ n'ọzara ka unu nweta ala nke ndị Amọrait. Ahọpụtakwara m unu dịka ndị amụma, họpụtakwa ụmụ unu dịka ndị Nazaret. Ọ bụghị otu a ka Jehova kwuru? Ma unu nyere ndị Nazaret mmanya ka ha ṅụọ, nyekwa iwu ka eme ka unu ghọọ ndị amụma. Ndị amụma agaghị ebu amụma. Lee, a na-akwa m n'okpuru gị dịka mmadụ si amanye ụgbọ ịnyịnya jupụtara n'ukwu. Ya mere, onye gbapụrụ agbapụ ga-efunahụ ọsọ, onye dị ike agaghịkwa eme ka ike ya sie ike. Onye dị ike agaghịkwa enwe ike ịzọpụta ndụ ya. Onye ji ụta agaghị eguzo. Onye dị ọsọ agaghị agbanahụ. Onye na-agba ịnyịnya agaghịkwa azọpụta ndụ ya. Onye nwere obi ike siri ike n'etiti ndị ike na-agbanahụ gbaa ọtọ n'ụbọchị ahụ, ka Jehova kwuru. Akwụkwọ nke Emọs, isi nke 3. Gee ntị n'okwu Jehova na-ekwu megide unu, ụmụ Izrel, na megide ezinụlọ niile m si n'ala Ijipt kpọpụta, na-asị, naanị unu bụ ndị m maara n'etiti mmadụ niile, ezinụlọ niile nke ụwa. Ya mere, m ga-eleta unu maka ajọ omume unu niile. Naanị unu ka m maara n'etiti ezinụlọ niile nke ụwa. Ya mere, m ga-eleta unu maka ajọ omume unu niile. Mmadụ abụọ ha nwere ike ịga ije ọnụ ma ọ bụrụ na ha ekwetaghị? Ọdụm ọ pụrụ iti mkpu n'oké ọhịa mgbe o nwere ekpere? Ma ọ bụ ọdụm ọ pụrụ iti mkpu n'ebe ọ na-enweghị ebe obibi ya mgbe ọ na-ejideghị ihe ọ bụla? Nnụnụ ọ pụrụ ịdaba n'ọnya n'ụwa ebe ọ dịghị onye ga-eme ka ọ daa? Ma ọ bụ ọ ga-anapụ ọnya n'ụwa na-enwetaghị ihe ọ bụla? Ma ọ bụ ọ ga-afụ opi n'obodo ndị mmadụ agaghị atụ egwu? Ma ọ bụ ọnwụ ọ ga-adị n'obodo? Jehova agaghị eme ya. N'ezie, Jehova Chineke agaghị eme ihe ọ bụla, kama ọ ga-enyefe ihe nzuzo ya n'aka ndị ohu ya, ndị amụma. Ọdụm agbọọla mkpu. Onye agaghị atụ egwu Chineke? Onyenwe anyị Chineke ekwuwo. Onye pụrụ ibu amụma? Kpọsaanụ n'ụlọ elu Ashdọd na n'ụlọ elu ala Ijipt, sịnụ, chịkọtanụ ugwu Sameria. Lee, nnukwu ọgbaghara dị n'etiti ya, na ndị a na-emegbu emegbu nọ n'etiti ya, n'ihi na ha amaghị otu esi eme ya. Meenụ ihe ọma, ka Jehova kwuru, debekwanụ ihe ike na ihe ohi n'ụlọ elu ha. Ya mere, otu a ka Onyenwe anyị Chineke kwuru, sị, nsogbu ga-abịa gburugburu obodo ahụ mgbe niile. Ọ ga-emekwa ka ike gị daa. A ga-ewepụkwa ụlọ elu gị. Otu a ka Jehova kwuru. Dịka ajị si ewepụ ụkwụ abụọ ma ọ bụ iberibe ntị n'ọnụ ọdụm, otu a ka a ga-ewepụ ụmụ Izrel ndị bi na Sameria n'akụkụ ihe ndina, na Damaskọs dịka n'elu ihe ndina. Nụrụnụ
ma gbaa akaebe n'ụlọ Jekọb, ka Onyenwe anyị Chineke nke usuu ndị agha kwuru. N'ụbọchị m ga-eleta mmebi iwu nke Izrel, m ga-eletakwa ebe ịchụ àjà nke Betel. A ga-agbajikwa mpi ebe ịchụ àjà ma daa n'ala. M ga-etikwa ụlọ oge oyi na ụlọ oge okpomọkụ, ụlọ ndị ga-alakwa n'iyi. A ga-erekwa nnukwu ụlọ ndị ahụ, ka Jehova kwuru. Akwụkwọ nke Emọs, isi nke 4. Anyị na-emegbu ndị ogbenye site n'ogwu, ebe obiọma unu si n'aka Onyenwe anyị pụta. Bịa na Payet Tresins na Gnide na Mus na otu ụzọ n'ụzọ iri unu mgbe unu nyefere ekele nke ụgbọelu. Bipụta ma kpọsaa n'efu. Ọ dị ka gị, Drọn nke Rab, ka Onyenwe anyị Chineke kwuru. Dumenteres, o tinyekwara gị n'ikpochapụ eze unu n'obodo unu niile na ụkọ achịcha n'ime iberibe unu niile, mana unu alaghachighị, ka Onyenwe anyị kwuru. O gbochiri mmiri ozuzo ịrapara n'ahụ unu mgbe mmadụ 3 ka dị n'ihi nke kachasị njọ. M wee zoo ya n'obodo ahụ. Anaghịkwa m ezo ya n'ahụ. Ụfọdụ n'ime ha zụrụ ihe ejiri rie nri nke mmiri na-ezoghị kpọnwụrụ akpọnwụ. Obodo 2 ma ọ bụ 3 bịara n'otu obodo ịṅụ mmiri, mana afọ ejughị ha. Ma unu alaghachikwuteghị m, ka Jehova kwuru. Etigbuola m unu site n'oke ifufe na ebu. Etigbuola ubi unu ukwu, ubi vaịn unu, osisi fig unu na osisi oliv unu site n'osisi nkwụ. Ma unu alọghachighị n'ebe m nọ, ka Jehova kwuru. Ezitewo m ajọ ọrịa dịka nke a n'etiti unu, imi nke Ijipt. Egburu m ụmụ okorobịa unu site n'aka mma agha. Ebupụwokwa m ịnyịnya unu. Emewo m ka isi ụlọ ikwu unu bata n'ime imi unu mgbe niile, ma unu alọghachikwute m, ka Jehova kwuru. M chụpụrụ unu dịka Chineke chụpụrụ Sọdọm na Gọmọra. Unu wee dịka nkụ a dọwara n'ọkụ, ma unu alọghachikwute m, ka Jehova kwuru. Ya mere, otu a ka m ga-eme unu Izrel, n'ihi na m ga-eme unu nke a. Kwadebenụ izute Chineke unu Izrel, n'ihi na lee, onye na-akpọ ugwu, onye na-eke ifufe, onye na-agwakwa mmadụ ihe bụ echiche ya, onye na-eme ka ụtụtụ gbaa ọchịchịrị ma na-eje ije n'ebe dị iche iche nke ụwa. Aha ya bụ Onyenwe anyị Chineke nke usuu ndị agha. Akwụkwọ nke Emọs, isi nke 5. Gee ntị n'okwu a m na-agwa unu dịka akwa arịrị maka ụlọ Izrel. Nwa agbọghọ Izrel adawo, ọ gaghịkwa achọta ya ọzọ n'ala ya. Ọ dịghịkwa onye ga-ebuli ya elu, n'ihi na otu a ka Onyenwe anyị Chineke kwuru. Obodo nke pụrụ 1,000 ga-ahapụ 100, obodo nke pụrụ 100 ga-ahapụ 10 nye ụlọ Izrel. N'ihi na otu a ka Jehova gwara ụlọ Izrel, lelee m anya, unu ga-adịkwa mma, mana unu elela Betel anya. Unu abanyekwala na Gilead, unu agakwala Bịasheba, n'ihi na Gilead ga-abanye na Betel ga-aghọkwa ihe na-adịghị mma. Ọ bụrụ na ọ gbapụtaghị dịka ọkụ n'ụlọ ndị lara n'iyi, ọ dịghịkwa onye ga-emenyu ya na Betel. Ha ga-agbanwe ikpe ka ọ bụrụ ikpuru ma hapụ ezi omume n'ụwa. Ọ na-eme Plasides na Orion na-eme ka onyinyo ọnwụ ghọọ ụtụtụ, na-emekwa ka ehihie dị ka abalị. Ọ na-akpọ mmiri oke osimiri
ọ na-emekwa ka ha pụta n'ala sara mbara. Jehova bụ aha ya. Ọ na-eme ka onye na-ebibi ihe sie ike megide ndị dị ike. Mbibi na-abịa megide ndị siri ike. Ha akpọwo onye na-abara mba n'ọnụ ụzọ ámá asị. Ha akpọwokwa onye na-ekwu okwu ọma asị. N'ihi na ị na-azọda ndị ogbenye, ị na-ewepụkwa ịbọ ọka ha. Ị na-ewu ụlọ nkume mana ị gaghị ebi na ha. Ị kụrụ ubi vaịn mara mma mana ị gaghị aṅụ mmanya vaịn ha. N'ihi na ị maara ọtụtụ njehie gị na mmehie gị dị njọ. Ha na-emekpa ndị ezi omume ahụ. Ha na-akwụghachi ụgwọ ọrụ kwesịrị ekwesị. Ha na-emegbukwa ndị ogbenye n'ọnụ ụzọ ámá gị. Ya mere, ndị nwere uche ga-agba nkịtị n'oge ahụ, n'ihi na ọ bụ oge obi ụtọ ka ị chọọ ezi omume, ọ bụghị ihe ọjọọ, ka ị wee dị ndụ. Onyenwe anyị Chineke nke usu ndị agha ga-anọnyekwara gị dịka i kwuru. Kpọọ ajọ omume asị, ghọta ihe ọma, mekwa ka ikpe ziri ezi guzosie ike n'ọnụ ụzọ ámá. O nwere ike ịbụ na Jehova Chineke nke usu ndị agha ga-emere ndị fọdụrụ n'ime ndị furu efu ebere. N'ihi ya, Jehova Chineke nke usu niile nke ndị agha si otu a: iru uju ga-adị n'okporo ámá niile, a ga-asịkwa ya n'okporo ámá niile, ewo ewo, a ga-akpọ ndị ọrụ ugbo ka ha rube isi, a ga-akpọkwa ndị mara iru uju ka ha rube isi. N'ubi vaịn niile ka a ga-akwa laịnin, n'ubi vaịn niile ka a ga-akwa akwa, n'ihi na m ga-agafe n'etiti unu, ka Jehova kwuru. Ahụhụ ga-adịrị unu ndị chọrọ ụbọchị Jehova. Gịnị jikọrọ unu na ya? Ụbọchị Jehova bụ ọchịchịrị, ọ bụghị ìhè, dịka a ga-asị na mmadụ na-agba ọsọ n'ihi mmerụ ahụ. Anụmanụ abịakwute ya, ma ọ bụ ọ banye n'ụlọ, tinye aka ya n'elu mgbidi, agwọ ataa ya. Ụbọchị Jehova ọ gaghị abụ ọchịchịrị, ọ gaghịkwa enwu, ya bụ ọchịchịrị ọ gaghị enwu. Akpọrọ m ụbọchị ememme unu asị, akpọkwa m asị, agaghịkwa m esi isi n'ọgbakọ unu dị nsọ. Ọ bụrụgodu na unu enye m achịcha na nri, agaghị m anabata ha. Agaghị m echebara nri udo nke unu ụlọ mara abụba echiche. Tụgharịanụ pụọ na abụ m, n'ihi na m ga-achọ ka ọtụtụ ndị ajọ omume unu gee ntị n'abụ nke okoko violet unu, ka ikpe wee daa dịka mmiri na ikpe ziri ezi dịka osimiri dị ike. Unu achụọla àjà na àjà nye m n'ọzara ruo afọ 40, unu ụlọ Izrel, ma unu atachiwo obi na Sikọt. Eze unu na chi unu, ihe oyiyi unu na disko, nke unu nwere kpakpando nke chi unu, mere onwe unu. Ya mere, m ga-eme ka Jehova, onye mere ka unu jee biri n'ala ọzọ n'ofe Damaskọs, ka aha Chineke nke usu niile nke ndị agha kwuru. Akwụkwọ nke Emọs isi nke 6. Mgbe ahụ gaanụ, ahụhụ ga-adịrị ndị nọ ọdụ na Zayọn, ndị tụkwasịrị obi n'ugwu Sameria, ndị a ma ama na mmalite nke oge. Ụlọ Izrel wee bịakwute ha. Gaanụ Kanel, lee, site na mba dị iche iche, gaa n'ebe ahụ, gaa Hamat nke ukwuu, gbadaa ruo Gat nke ndị Filistia. Ha ka alaeze ndị a mma, ma ọ bụ oke ala ha, ọka oke ala ukwuu. Unu ndị na-eme ka ụbọchị nke mgbede ghara ịdị anya, na-abịaru nso ebe ajọ omume. Ha na-edina n'ụlọ ihe ndina nwa ehi, na-agbatị onwe ha n'elu ihe ndina ha,
na-erikwa ụmụ atụrụ nke igwe ewu na atụrụ na ụmụ ehi nke ụlọ anụ. Ha na-abụ abụ n'olu viola. Ha na-eji ngwa egwu dịka David. Ha na-aṅụ mmanya vaịn n'ime efere ma na-ete onwe ha mmanụ dị mkpa, mana ọ dịghị onye na-enwe mwute maka nhụjuanya nke onye furu efu. Ya mere, ugbu a ha ga-aga n'agha na ndị mbụ a dọrọ n'agha. Ihe mwute nke ndị agbapụrụ agbapụ dịkwa nso. Onyenwe anyị Chineke aṅụọla iyi n'onwe ya ka Onyenwe anyị Chineke nke usuu ndị agha kwuru sị, akpọrọ m ihe dị ebube nke Jekọb asị, akpọkwara m ụlọ elu ya asị. Ya mere, m ga-enyefe obodo ahụ na ihe niile dị n'ime ya. Ọ bụrụ na mmadụ 10 anọgide n'ụlọ ha ga-anwụ, onye otu ya ga-eburu ya lie ya ka o wepụta ọkpụkpụ n'ụlọ ahụ. Ọ ga-asịkwa onye nọ n'akụkụ ụlọ ahụ, enwere onye ọzọ nọnyere gị? Ọ ga-aza, ọ dịghị onye ọbụla. Mgbe ahụ ọ ga-asị, jide ire gị aka ka anyị ghara icheta aha Onyenwe anyị. N'ihi na lee, Jehova na-enye iwu. Ọ ga-etikwa nnukwu ụlọ ahụ ihe mgbawa, tiekwa obere ụlọ ahụ ihe mgbawa. Ịnyịnya ga-agba ọsọ n'elu nkume, ma ọ bụ ị ga-eji ehi na-akọ ihe, n'ihi na unu agbanweela ikpe ka ọ bụrụ ihe na-adịghị mma, mkpụrụ ezi omume ka ọ bụrụ ikpuru. Unu tụkwasịrị obi n'ihe na-abụghị ihe efu. Unu na-asị, ọ bụ na anyị enwetabeghị mpi n'ike anyị? Ma lee, m ga-eme ka otu mba bilie megide unu, ụlọ Izrel, ka Onyenwe anyị Chineke nke usuu ndị agha kwuru. Ha ga-akpagbukwa unu site n'ọnụ ụzọ ámá nke Hemat ruo oke ala ọzara. Akwụkwọ nke Emọs, isi nke 7. Otu a ka Onyenwe anyị Chineke gosiri m. Lee, o mere ndị na-achịkọta ahịhịa n'ebe ahịhịa dị. Nke a mere na mmalite ikpeazụ nke owuwe ihe ubi nke ahịhịa ikpeazụ a, mgbe e gbuchara ndị eze ahụ, mgbe ha resịrị ahịhịa nke ala ahụ. M sịrị, Onyenwe anyị Chineke, biko, biko, onye ga-ebuli Jekọb elu n'ihi na ọ dị obere? Onyenwe anyị dị otu ahụ ka o kwuru. Ọ gaghị adị otu a ka Jehova kwuru. Otu a ka Onyenwe anyị Chineke gosiri m. Lee, Onyenwe anyị Chineke kpọrọ ọkụ ikpe, o wee bibie nnukwu ogbu mmiri ahụ ma ripịa akụkụ ya. Mgbe ahụ, m sịrị Onyenwe anyị Chineke, kwụsị, arịọrọ m gị, onye ga-ebuli Jekọb elu? Jehova chegharịrị maka ya n'ihi na ọ dị obere. Nke a agaghịkwa adị ka Onyenwe anyị Chineke kwuru. Mgbe ahụ o gosiri m ọzọ, ma lee, Onyenwe anyị guzoro n'elu mgbidi eji waya mee na eriri Jehova wee sị m, Emọs, gịnị ka ị na-ahụ? O wee zaa sị, emewo m eriri. O wee sị, lee, m ga-etinye eriri n'ime ndị m nke Izrel. Agaghị m agafe ha ọzọ. Ebe ndị Aịzik ga-atọgbọrọ n'efu. A ga-ebibikwa ụlọ nsọ Izrel. M ga-ebili megide ụlọ Jeroboam na mma agha. Onye nchụaja nke Betel zigara Jeroboam eze Izrel ozi sị, Emọs agbaala Amazaya izu n'etiti ụlọ nke ọzọ. Ala ahụ enweghị ike ibu okwu ya niile sị, Jeroboam Izrel okwu ndị a, n'ihi na Emọs ga-anwụ site na mma agha. A ga-akpụrụkwa Izrel gaa n'ala ya, pụọ gbaga n'ala Juda, rie nri gị, buokwa amụma n'ebe ahụ. Ma ebula amụma ọzọ na Betel, n'ihi na ọ bụ ụlọ nsọ eze na obi eze.
Emọs wee zaa Amazaya sị, abụghị m onye amụma, abụghịkwa m nwa ndị amụma, kama abụ m onye ọzụzụ atụrụ na onye na-achịkọta mkpụrụ fig ọhịa. Jehova webatara m n'akụkụ ya ka m na-eso igwe atụrụ wee sị, gbaa, buo amụma nye ndị m Izrel. Nụrụnụ okwu Jehova ị na-asị, abụla amụma megide Izrel, ekwukwala okwu megide ụlọ Aịzik. Ya mere, otu a ka Jehova kwuru, nwunye gị ga-abụ akwụna n'obodo, ụmụ gị ndị ikom na ụmụ gị ndị inyom ga-anwụ site na mma agha, a ga-ebibikwa ala gị n'ahịrị. Ị ga-anwụ n'ala arụrụ arụ, Izrel ga-apụkwa n'ala ya n'agha. Akwụkwọ nke Emọs isi nke 8. Onyenwe anyị Chineke gosiri m, lee, otu nkata mkpụrụ osisi oge okpomọkụ. O wee sị, Emọs, gịnị ka ị na-ahụ? M wee sị, nkata mkpụrụ osisi oge okpomọkụ. Jehova wee sị m, ọgwụgwụ abịala ndị m bụ Izrel. Agabigala ha ọzọ. N'abụ ndị ahụ a ga-eti mkpu akwa n'ụlọ nsọ ahụ, ka Onyenwe anyị Chineke kwuru. Ọtụtụ ozu nwụrụ anwụ ga-ada ụda, chefuo ụwa ha, ga-atụfu n'ebe niile. Ha ga-apụ n'ime jụụ. Nụrụnụ nke a, unu ndị na-eloda ndị ogbenye na ndị nọ na mkpa mgbe ọnwa ọhụrụ ga-agafe. Nke ahụ na-ekwu na anyị nwere ike ire ọka na ndị ukwu, mee ka efa na shekel dị obere, ma mee ka ihe dị arọ dịka aghụghọ. Ịzụrụ ndị ogbenye maka silk na ndị nọ na mkpa maka akpụkpọ ụkwụ, na ire ihe fọdụrụ nke Jehova ṅụrụ n'iyi site n'ịdị mma nke Jekọb sị, agaghị m enweta ọrụ ha ọbụla ma ọlị. Ọ bụ na nke a na ndị niile bi na ya agaghị ama jijiji n'ihi nke a. Ọ ga-ebili dịka idei mmiri, a ga-ekpochapụ ya ma mikpọọ ya dịka idei mmiri nke Ijipt. N'ụbọchị ahụ, ka Onyenwe anyị Chineke kwuru, m ga-eme ka anyanwụ ghara ịda maka onye ọbụla. M ga-emekwa ka ụwa gbaa ọchịchịrị n'ụbọchị doro anya. M ga-atụgharị oriri unu ka ọ bụrụ iru uju, abụ unu niile ka ọ bụrụkwa abụ akwa. M ga-atụkwasị akwa mkpe n'elu onyinye niile na ihe nkwụdo niile n'isi niile. M ga-eme ya ka ọ dị ka iru uju nke nwa nwoke a mụrụ, na njedebe ya ka ọ dị ka ụbọchị ilu. Lee, ụbọchị na-abịa, ka ọkaka Chineke kwuru, mgbe m ga-ezite ụnwụ n'ala, ọ bụghị nke nri ma ọ bụ nke akpịrị ịkpọ nkụ maka mmiri, kama nke ịnụ okwu Jehova. Ha ga-awagharị site n'oké osimiri ruo n'oké osimiri, sitekwa n'ugwu ruo n'ọwụwa anyanwụ, ka ha gbaa ọsọ gaa n'ihu ịchọ okwu Jehova, ma ha agaghị achọta ya. N'ụbọchị ahụ, ụmụ agbọghọ na-amaghị nwoke na ụmụ okorobịa ga-anwụ n'akpịrị ịkpọ nkụ. Ndị ga-aṅụ iyi site na mmehie Sameria wee sị, Chineke gị dị mma, ma ụlọ Bịasheba dị mma, ga-ada ma ghara ibili ọzọ. Akwụkwọ nke Emọs isi nke 9. Jehova ka ọ na-eguzo n'elu ebe ịchụ àjà ahụ, o wee sị, tie ọnụ ụzọ ámá ahụ ka ogidi ndị ahụ wee ma jijiji. Tipịa ha iberibe, ya bụ isi ha niile. M ga-egbukwa ndị ikpeazụ n'ime ha site na mma agha. Onye ọbụla ga-agba ọsọ n'ebe ha nọ, ọ gaghị agba ọsọ.
Onye ọbụla na-agba ọsọ n'ebe ha nọ agaghị emechu ihu. Ọ bụrụgodu na ha egwu ala mmụọ, aka m ga-ejide ha. Ma ọ bụrụ na ha rigoro ala mmụọ, m ga-eme ka ha daa. Ọ bụrụgodu na ha ezo n'elu kamel, m ga-achọ ha n'ebe ahụ mekwa ka ha hụ anya n'ala oke osimiri. Site n'ebe ahụ ka uche m ga-enye agwọ iwu. Ọ ga-ata ha. Ọ bụrụgodu na ha abanye n'agha n'ihu ndị iro ha, site n'ebe ahụ ka m ga-enye mma agha iwu. Ọ ga-egbukwa ha. M ga-elekwasịkwa ha anya n'ihe ọjọọ, ọ bụghị maka ezi ihe. Jehova bụ Chineke nke ụsụ ndị agha ga-emetụ ala ahụ aka. Ọ ga-agbazekwa ndị niile bi n'ime ya ga-anwụkwa. Ọ ga-ebili dịka idei mmiri. Ọ ga-erikwa ha mmiri dịka mmiri Ijipt. Ọ na-ewu ohere ya n'eluigwe. O tinyekwara ha ihe ndị dị ka osimiri. Ntọala dị n'ime ntọala nke ụwa ya, nke ihe ndị dị n'elu ụwa. Ọ na-akpọ mmiri nke oke osimiri, ma na-akwali ha n'ala sara mbara. Jehova bụ aha ya. Unu adịghị ka ndị Etiopia n'ebe m nọ, ụmụ Izrel, ka Jehova kwuru. Ọ bụghị m kpọpụtara Izrel n'ala Ijipt, kpọpụtakwa ndị Filistia na Kafto, kpọpụtakwa Siria na Kaya. Lee, anya Onyenwe anyị Chineke dị n'ala eze mmehie. M ga-ebibikwa ya kpamkpam n'ụwa, ma agaghị m ebibi ụlọ Jekọb, ka Jehova kwuru. N'ihi na n'ezie, m ga-ahazi ma họpụta ụlọ Izrel n'etiti mba niile dịka mmadụ si afụcha ọka n'ime mma ụcha. Ma ọ dịghị nkume kacha nta ga-ada n'ala. Ma ndị mmehie niile ndị na-asị oge agaghị abịa, ọ gaghịkwa eme ngwa ngwa ịbịa, ga-anwụ site na mma agha. N'ụbọchị ahụ, David wuru ụlọ ntu nke dara ada. M ga-emechikwa mgbawa ya, meekwa ka mkpọmkpọ ebe ya na-enwu enwu. M ga-ewughachikwa ya dịka n'oge ochie, ka ha wee nwee ike ịchacha ụlọ Izrel, nweta Chineke, nweta ihe fọdụrụ n'Edọm na mba niile. N'ihi na aha m ka a kpọrọ n'isi ha, ka Jehova kwuru. Onye na-eme nke a, lee, ụbọchị na-abịa, ka Jehova kwuru, mgbe onye na-akọ ugbo ga-emetụ onye na-akọcha ihe ubi aka, onye na-azọcha mkpụrụ vaịn, onye na-agha mkpụrụ. Ugwu ga-emekwa ka mmanya dị ụtọ daa, ugwu ga-agbazekwa. M ga-akpọghachite ndị m bụ Izrel. Ha ga-ewughachi obodo ndị agbahapụrụ agbahapụ ma biri n'ime ha. Ha ga-akụ ubi vaịn ma ṅụọ mmanya vaịn ha. Ha ga-akpụ ubi ma rie mkpụrụ ha. Ha ga-akụ n'ala ha, agaghịkwa ewepụ ha n'ala ha nke m nyere ha, ka Jehova bụ Chineke gị kwuru.